na-akpọ Emmanuel ka a na-atụ na mmụọ ya na-agba ya akwụkwọ bụ Ugochukwu na-agba ya akwụkwọ maka ya bịa n'ụbọchị tata. Biko na ọ bụkwa onye tụrụ mmadụ na arụsị na-ekpegbu. Atụọ gị na mmụọ ịbịa zaa akwụkwọ akpọrọ gị na mmụọ, ịbịa kwuru ọnụ gị ịnaba, enyere gị akwụkwọ a ka ị jee si hei na-atụrụ gị na mmụọ na mmụọ na achọrọ m ịghọta ya ka benefit of those na-atụ mmadụ na arụsị. Yes, ka benefit of those na-atụ mmadụ na arụsị, because aghọtara m some people nọkọta nnọọ oke iji mmadụ ụgwọ onye natara atọ gị na arụsị, onye tụkwa na arụsị ịtụkwa na arụsị onye amecha nwụọ ka the gain ka your benefit ị nwetara. If I may ask, yes, those ka the benefit ị nwetara na mmadụ jikwa ụgwọ ịtụ ya na arụsị onye mecha nwụọ ego ahụ. What of only the family of that person? Ọ bụrụ na onye ahụ eji the family eji ego ka the benefit nọ n'ime ya, because aghọtara m mmadụ ego na-ejide gị ụgwọ rush ya erozo ga na arụsị tụọ ọya ka gọvanọ Chukwu ma Soludo na-achọ ka ọ stọpụ n'ala Igbo. Yes, especially Anambra State. Also me play this video na afuna kunu fu Irisman kwuru ọsụ Emmanuel na atọrọ na arụsị that na boy atọ na arụsị na-ekpegbu. Also me play the full video kunu fu atụ m ịghọta ka the benefit mmadụ ji ụgwọ ịtọ na arụsị onye mecha nwụọ ndị family ya ejizi ego ga-eji wee kwụtọ kwụọ ụgwọ ke benefit time n'obi na-atọ gị ụtọ na onye ji ụgwọ anwụọla. Yes, anyị nọkwa n'ụwa ga-emecha nwa one day. Yes, anyị n'ụwa ga-emecha nwa one day, but that's me ma ke the benefit ndị na mmadụ jikwa ụgwọ ị ga-atọ ya na arụsị. Just me play the full video kunu fu ghọta pụta ya this native dọta n'ikwa ghọtara m ife ka gọvanọ Chukwu ma Soludo na-achọ ka ọ stọpụ na Anambra State. Ọ dị nnọọ ka ọ na-achị stọp ya, people are against it. Yes, so watch this video kunu fu ife this guy na-ekwu. But please, when you're watching this video, please don't forget to share and also subscribe to my YouTube channel. Just watch this video. I'm coming back to tell you the full gist. Yes, I'm coming back. Just watch this video and see. Ọ na-akpọ Emmanuel ka a na-atụ na mmụọ ya na-agba ya akwụkwọ bụ Ugochukwu na-agba ya akwụkwọ maka ya bịa n'ụbọchị tata. Biko na ọ bụkwa onye tụrụ mmadụ na arụsị na-ekpegbu. Atụọ gị na mmụọ ịbịa zaa akwụkwọ akpọrọ gị na mmụọ, ịbịa kwuru ọnụ gị ịnaba, enyere gị akwụkwọ a ka ị jee si hei na-atụrụ gị na mmụọ na mmụọ na-asị na mmụọ ya egbu gị. Ihe nyere gị akwụkwọ a bụ ka ị mara na-atụrụ gị na mmụọ ka ị bịa kwuru ọnụ gị ikwu eziokwu ndụ abụrụ nke gị. Ịtụkwa na-asị ijebe gị na mmụọ agadụba, mana ya bịa tata bụ onye na-atụ na mmụọ bụ Emmanuel Chijioke. Onye na-atụ gị na mmụọ n'ụbọchị tata bụ Ugochukwu na-atụ gị na mmụọ maka biznes gị na-agba mere na ya mara biznes unu mere. Anyị nọ na be anyị abịakọsara problem asị ka anyị so anyị aka dozie okwu a na otu anyị si na-etinye ọnụ n'okwu a ma mmụọ niile anyị na-efe ga-etinye aka okwu a gaa ọfụma ekwuti ya mma. Ya na-ekpe ekpere isi n'ụbọchị tata ogologo ndụ na arụ isi. This guy okwu a this native dọta na-ekwu na ya atụsọ ya na arụsị na onye emecha nwụọ. Yes, for example, onye emecha nwụọ ka what of ọ bụ na the family of that person atụ na arụsị ejiri ụgwọ ejiri ego iji kwụghachi kwụọ this man ụgwọ, what be the benefit? Yeah, that's me ụta ka ife ga-abụ the benefit na ịtụ mmadụ na arụsị onye emecha nwụọ ọ bụ na the family of the person ịtụ na arụsị ejiri ego iji kwụghachi gị. Yes, okay, karịa arụsị bịa na-egbusisi ndị nọ na the family of person iji ụgwọ ebe a nke isi gosi mekwara da nwa obi adịghị mma. Yes, me ụta because ife ka gọvanọ Chukwu ma Soludo na Chukwu ọkụ stọpụ na Anambra State, people are there against it. Yes, people are there against it. Yes, true. Only the game ejide go ụgwọ. They will never like to pay, but after you game in the mind, it will not say to no yana rufu amcha nkwan. Opo no nwa bụ the only surviving son of the family. Yes, nenwezi relation to na rufu anya nwo. If you me go eji ada ye. Go kwa be from tadiru.